Ke abịa na ihe eji n'aka topic iwepụtara ọ nwere ezigbo mma isiokwu ga-amaka maka na anyị hafụzi ka anyị na-eme mewezie ka ndị ọzọ na-eme anyị hapụzi nke wụ nke anyị mewezie ihe na-awụ nke anyị maka mgbọrọgwụ ndị gboo ndị mbụ na ndị egede ji kwado ụzọ ọdịnala Igbo wụ na ị alụ naghị tupu irie. You must work before you eat. Ị agbanaghị mbọ tupu akpọọ gị odogwu. Ọwụ ọzọ n'ụwa nke anyị nọ n'ime kịta onye ọbụla na-emezi ka ọ gụrụ ya. Mmadụ one ka na-alụkọ n'ọlụ aka? Mmadụ one nwere ọlụ aka? Ọlụ aka anụ a na-ekwukwanụ wụ ihe ọzọ sokwa na-eme ewu na ihe a ndị oyibo wetara anyị akpọrọ gọọmenti so na-egbu anyị. You understand? Maka na ihe a wụ their own system and it have been working for them because they know that ihe a wụ our own system. Ihe a wụ otu anyị si wee pụta ụwa anyị kwete na nke a wụ nke anyị. Fa na-eme nke a ifo system government will take it or leave it. It is not origin to us. It is not origin to our roots. And I believe that's why our own government, I don't know because ịga only iwe na-eme njem ịga na country na-alụ ọlụ ọfụma, their system na-alụ ọlụ ọfụma, ị ga-ahụ that na enweghị karịrị ọlụ aka. Efulu ọlụ aka ya na azụmahịa and ihe na-aba wụ ihe ndị gboo ji wee na-azụ odogwu mgbe gboo ihe ị ga na-anụ dị ji, dị ọka, dị mgba, dị ụzụ. Years 14 years ọ gbagharịwana because na family pressure na asị ya na your mate because this word, that word ọ dị ezigbo bad. I don't advise anybody to use that on their children. Your mates are doing well and you are here. Maybe the boy ọ chọrọ ka ọ mụọ ọlụ aka because anyị ukwu some of our parents na-enwe asị na onye nwa akwojego obodo oyibo nata na ụlọ ọrụ ubera na obodo oyibo ọrụ aka. Obodo oyibo awụ ọrụ aka. Enwere onye nọ na be anyị na-alụ ezigbo ọrụ aka. Achọghị m ikwu nke yahu maka nke yahu na nke ahụ egbugo anyị pịata ihe ndị awụye ọgọ ihe na-agwa gị na ihe ndị awụye ndị napụrụ anyị ihe ndị na-agụsịrị gị ịhụ gọọmenti ịhụrụ ije obodo oyibo imetara asịkwa m na ọ dị njọ mana ndị na-agwa gị ihe ndị na-eme affect our system. So now like I was saying, aka ọrụ wee ezigbo ihe. Alex White ekwutecha anya ya by ọgwụ aspect. Mụnwa achọghị m ikwu by ọgwụ aspect because onweghị onye ya asị m na o jechara ụka ejekpechara ekpere n'ụlọ ụka ọ nata nwe ego. So that impression that na dibịa gwọchala gị ọgwụ inwe ego ọ ịchụcha aja mmiri ma aja ezinụzọ ese na ihe enwe ego. And for people ndị nke jeje daa ajọ ọgwụ bute ajọ ọgwụ dosa na befa sị na ịgwọ ọgwụ ka ịda ajọ ọgwụ ka iwee kpata ego, definitely that is not a generational wealth. Onye ọbụla na-ebe ama nke ahụ ịgwọ ọgwụ wee nweta ego, the thing end with you because ọ bụrụ na ịnwụkwana ma nsọ ya ma ihe iji wee na-elekwa ya ọ bụrụ na ị transfer ya to another person, the thing end there. So it's not a generational wealth for me. Ihe mma ndị gboo ji wee kwụrụ ịhụrụ ịmụ ahịa, azụmahịa, ịgba bọị, inwe ọrụ aka. Ihe ahụ ihe ndị gboo ji wee biri. And onye nwa melu nji okwu na that my own angle nji okwu achọghị m ikwu side ọgwụ nji ikwu ihe currently ihe na-eme affect our system now is our belief, what we believe on, and our government now is not working. Let's just tell ourselves the truth. Maka ọ bụrụ na gọọmenti anyị na-alụ ọrụ ọfụma, ịhụrụ ndị enwelu some
mgbe anyị nọ school enwere ndị na-awụ like one of my friend ihe oji ordinary carton. I want to use this as example. Ordinary carton alụ enwe nke ji carton lụọ ụgbọala, nwee nke ji carton lụọ ụlọ. All those things kere ihe mere. I believe that I know very well that na mgbe Peter Obi na-achị Anambra State, these talents, some of them he handpicked some of them. Ịma na ọbụla all ka ọ ga ọya azụ nwa ha nche niile ọ handpick ndị nke dị good ego ọgwụ dịka ọ na ọya ebute ọzọ dịka ọ na ọya agwụ ihe ndị awụ just ihe ndị ji akasị onwe gị obi. Ọ ga achọ ihe ị ga-alụ, gaa chọọ ezigbo ọrụ aka lụọ, gaa chọọ biznes, gaa chọọ ịgba bọyị anago. Igba Boi anana. Igba Boi is one of the best way I should build a generational wealth in Igbo land. You understand? Maka mgbe ahụ onye topụta esetụrụ ọgụ eduogo ụnọ ịpụtaluo ije kpọrụkwa onye ọzọ. If ihe njikwa generational wealth ije kpọrụkwa onye ọzọ, ịkpọrụkwa onye ọzọ ịzụkwa onye ahụ mekwe isetụrụkwa that person jekwa onye ọzọ. Efere ya na talking about the ọrụ aka. Ọ bụ na kapịnta ka nna m na-akụ, nna m wee kụgide kapịnta wee kụta ezigbo ego ji wee nọ nne m wee mụta anyị wee zụgide anyị zụcha anyị mụnwa wee mụtakwa kapịnta ahụ ọfụma. Ịpụtara ya sị ke nwa wee ibe asị gị ọ na ịma ya oke nwa okeke na-akọ kapịnta na ebe dị otu a. You understand? Just only that introduction alone, and then with that side in Nama, will I come Namuji, Gawa, a whole that already my father have paved way for me. It will not be difficult for me. Once someone that young Namuneme, or one an annual woman, and Motea, Name pave going way because almost all the customer in Nalo Namuna Kulushi, Yabakwa Koshi under me. You understand? So in that way, I could see our youth encouraged to start investing in good things, to start producing good energy. Not that name will be a work. That's in one way na Bakamishi. Ndina joke, will be the Charoke, Egosine Nutalage. You must go and walk. Akaja now we are able to on man. Ekenquam can not one can do also can you hear can do also. Dalo, Biko.